Ladies and gentlemen, the time is here again. Time for Guinea-Kwano. Igbo Cultural Day, Dublin. No? When this one they happen? On Sunday, the 4th of August, 2024. Venue Kwano. From Dublin, Dublin 22. Time 5 p.m. Bam. What are the activities? Hey, them bokuo. Oh, you are listening. Ekeremba. Okuntabire. Mambo tiaba. Gwam gwam gwam. Gwam ihe dara tim dayo. Akụkọ na-egwu. Ụmụnne m asị m akịka mere eme. Asị m o mere eme. Ogo cultural dance. Akụkọ. Ona nugo na Maazị Oke ewere gị iwe n'ọnụma. Gbaa ndị omi niile akwụkwọ n'ụlọ ikpe. Women cultural dance by Afro Star Group Island, led by Mrs. Choma Omochere Omalicha. Then the big one, the launching of the newly produced album titled Igbo by the host Mazi Okechukwu Iwala, the Reggae Messiah. Nwandi Umundoba. Igbo ndị mma. Oge erugo. Nke anyị jiri bịa n'ụbọchị tata bụ onye aghara nwanne ya. Some of the sponsors of this event are as follows: Chief Ugochukwu N.O.K.K. Chairman, Chief Austin Atasiemu, Chief Launcher, Sapat Obidoro, Sir Christ Chime, Father and Mother of the Day, Mr. Kumbowa Odidison, Eziogo, one of Igbo land, Mrs. Nonye Odidison, Adadiche, Onyendu, Igbo Union, Dublin, IUD, Women Wing Umuwayo Bidia, Sign, Petron and Metron, Narrow Gate Musical Band, High Chief, Polycarp Anyanwu, Omogo, one of Ashama Kingdom, Chief Mrs. Onyinyechi Anyanwu, Oji Fuleze, one of Ashama Kingdom, Onyi Beke, Mrs. Olucheke, Adugo Purichi, Oli Beke. MC of the day is none other person than MC Sister B Iflo. Please, my people, let us come out to support a brother, Igbo culture and Igbo language.